n'ịgba oke speed n'elu ụwa gị nwee problem m na-agwa gị ya steady na anyị ga-eku ulu down na-ewere ya bias day 1 or 2 gị nwa na-ebuchara ya perem onye ka a na-agwọla abacha onye ka a na-apịa konsi n'onanụ onye ka a na-awọchi brain n'onanụ nwa na-etu gị nwa ọba ọsịsọ gị nwa na-ekola onwe gị nke ikpeazụ ịma mmakọ na onwe ya ga-emanụ jos nọdụ by the side na na-apịkọ na-ataget onanụ confession ka imega na nwa akwa nke isi wee kwadozie ịjọsụ na-achọpụ itinye alụ nke ikpeazụ imega na ụmụ nwaanyị na-agwọta ka o si eje guys code 101 broken. Ịma na ya iche ịgba gị tata na-agba I challenge you take one post. No, jisike now. Ngagi Radio Show Hot 93.3 FM. Original Mr. Flavor. Mana nke anụ bụ original nganga onwere onye ọzọ nwe. Sọsọ n'ime Hot 93.3 FM ka ị ga-enweta ya bụ nke ndị Igbo. Nwanne ka ewe mpa ka o si na-ada n'ebe ahụ nọ. Mwa ji n'aka na ngwa Jos nọdụ n'ofu mpempe. Na-ewechala ya by 1 or 2. Based on na ngwa gị here na studio na anụwa ibido Monday gbagide mbọ Tuesday nke nwa adọpụta tinye ilu na aja tinye by mazamara tinye by Ikorodu na-ekwegharị ka nwoke ka ị nwee ike ịchụta 1 or 2 things. Nwanne oluo weekend na anọdụ somewhere. Nwanne nọdụ somewhere neta onwe gị anya ịtọpụ ọnụ mmanụ na injin na ngwa echenjie mmanụ na anụ nọdụ na anụ ya dọgbuolu gị something ilibi ife. Ịghọtago onye ka m ji gwa gị ya na mụ asọ onye mmemme n'elu ụwa. Ịghọtago na ebe ọbụla nnọ bụ ebe ọbụla a na-atagwu something. Anọdụ ya na-adụwa efe adịghị eme ọdụ na-echenji mmanya adịghị eme ọdụ a na-ele efe ọbụla a na-aga ụwa na-aga. N'ime Ngagi Radio Show na Hot 93.3 FM nwanne maka isi eme ebe a based on nwunye ọ na-ego bekee mgbe anwa iji abata alụ gị ime gị obi ụtọ ka o si alụ gị na sistem now ọ na-eme gị ọbara mgbali na ọ na-achịgharị gị afọ cool down na ndị mụọ ọgwụ gị ndị mụọ na ahụ o si adịlụ gị ebe a nụnwa abatago dọkịta nwunye na nọọsụ ego bekee PhD ifukwa ka m si ele gị mụ bụ PhD ka nke bụ ịpụta na-asị jee n'ofe ebe na-ele ego gị na-eme nke mana mụ na gị ga-anọ hia Monday to Saturday nwiyo onwe ofu ụbọchị ị na-apụta si ego bekee nneọma bịa ka m jee ka m nye mana ike na-akọ eri na-akọ ihe anyị na-aka ebe a kam iwe ga-adị n'ọkwa ọ sị mụ na-abụ ya ebe okwu a iwe onye ala sị mụ na-abụ ọkwa ifuru ndị ala ọ gị weze ndị ala ndị mara gị sị mụ na-abụ na isi mba niile gị onye na-eme ihe sị mụ na bịa ọnọdụ echenjigo m ọnọdụ ihe m na-elizi now wụ shawama nego ọ dịlọ gị mma n'ọnụ sef ofitụlọ gị ịmakwụ na pronounce ya onye isigoro pronounce ya ihe nọ na ihe nna ihe a wụ Lekki ya n'ọmụ Ọnịcha ọwa Ọnịcha na-ele ise m mana ihe a Lekki ichenjigo level na one for you ije na Rome eme ka ndị Rome ghọta doing enwego level ndị be anyị doing enwego level ya ma ego bekee gị jeje mbe gị ji anya ise gị ji abụ ezigbo mbe ihe gị ji agbawa dọ anọgo m n'oche eze m ya cross kwa ụkwụ m anọkọbe na onye ọbụla anya n'iru akọtọrọ m iru big time akwa na ghọta ya onye ọbụla asị beans ga-eye na-eye si ye in fact si ya yegụta na nke n'ime ọhịa n'ime ahịa ọkwa ịghọta ngwa were nwayọ na-apụta were nwayọ na-abata n'ime egwuregwu maka ihe a wee egwuregwu ọkwa ịghọta ka nkịta asa adị egwuregwu ka anyị na-egwu ihe ihe ọbụla anyị na-eme ebe a wee egwuregwu ịbata n'ime egwuregwu igwusa anyị egwuregwu anyị egwusa gị egwuregwu wa na-atọ ndọlị ngwa bata ka anyị jee n'ihe anyị ụwa na-atọ gị Nganga Igbo Doings nwere level n'ime Nganga Igbo mgbe ọbụla iji wee dọnye elu here steady anyị na-anọ na different flow ịghọtago ka o si adị mana tata ụnọ jụrụ eju mkpọ gị ngwa gị ọsọ nwanne mekwa ọsọ mkpọzie gị nke ọlụ gị na ka o si wee mee tata anyị jigodila eju based on full house ịghọtago chema agụ anyị ọnụ ka egwu anyị na mbụ ntọ nnọ nsị isii asaa mani na-ene fon ha ji akụkụ anya na-ene m nkwa ndị ji akụkụ anya na-ene m na-apị fon ha ka o nwere ihe na-eme ma na-anọkwa ebe a ụlọ juru eju onye ka anyị tinye alụ ozugbo based on intro nkọwa anyị jụrụ eju tata ụmụafọ Igbo ji eme ọnụ na Lagos bụ ndị anyị na ha nọgasị n'ụbọchị tata onye nke izi doyela ilu nwoke doyegodi na si ndụ idoyegodi ime ma na nwoke bụ body spray ọbụla go ka iglet nwoke ọma mpa ka ewe
We are you intimidated? Okay, wagana. Okay, wagana. Adna gwada ụmụ Igbo okwu mpa. Ndị ba ekene mụ ọmụ abụ. Hey! Biko anụkwa m aha. Biko maka oluba ito na. Ọnụ m ihe ọkpọrọ biko. Ndị awole ego adị. Anụ m aha cha enwe iyo ka mma na ya. Ngwa let us hear it again. Ọmụ abụ High Chief Ebechukwu ụzọ Okwudili Demmele. Hey! Ofu mba ji a na-esili wan kanopi. Hey! Mmanwụ dalụ mmanwụ ibi ọmọ. Hey! Etinye wete nkizi. Ngwanụ. Oji aka ekpe nyago ndị nkizi na nnọkụ. Ọ napụla gị ife agụkpụ n'ọnụ Erika. na Lagos State. One and only. I tell you, bebe ọ bụla ị nọgodi ị ga-amagodi na mmọnwụ nọ n'ọgbọ ọbụla go come. And mmọnwụ anyị dị wee bata tata abụkwa mmọnwụ ụmụazị. Nke anụnwa bụ ijele nke ya bụ ọkwụrụ n'ọgbọ ụmụazị niile enye efe. Odogwu nọ onye nke ọzọ nọkwazi ebe anụnwa bụ ezigbote alụba m ezigbote manụ ma onye obodo nna papa wa eze nkọ okwute mewule mfe n'ụwa okwute ụwa niile mpa Nwunye ụmụ nwa. Ego bekee. Yes, sir. Ego obodo Igbo. That is one and only. Che Stone, mgbe ị chọrọ ịmalite okwu. Ihe m nọ na-eche n'ime onwe m na-asị ife arịọ ka m na-arịọ Chukwu biko onu nwoke ma ka a hapụ ịgbapụ n'ime studio ọ dị abụọ n'ime studio mana nsogbu adịgono ịgwabago owo n'isi kwado Nwunye maka isi eme ya after emechaa aba ajere confession. Father nọ na steady na confession. Ọ dị mgbe ọ na-aka isi anabata n'ime nganga Igbo radio show na Hot 93.3 FM nke tata pụrụ iche mana ka anyị bulugodo ụzọ pịago statement ihe na-eme na Lagos State na nke ikpeazụ a bụ na ofu DPO just donye elu ọtara nwee ka ụmụ Zion si wee bịalịa holidays n'ọfịs ya bịachalịa holidays ụfọdụ si na anwe ka esi wee mee by sequence by ife nsoli by anyụpụ something by ịta something mana ka o si wee dịgodi na the main bụ na egbe DPO na-efu efu afụzi egbe DPO dobere n'ọfịs ya ka akụkọ anụnwa na-efegharị na Lagos steeti ka ọ dị ugbu a ka ekwugo na onye kọmishọna na-ahụ maka ndị uwe ojii na Lagos steeti asịgo ya bụ ọfịsa bụ CSP Adegoke Atidele na afọ agbagode DPO ka dịmanụ bụ DPO ka ọ bụ DPO ebute meta area distin na Lagos steeti ebe a ka ọ bụ DPO mana ka o si wee dị agwara anyị na ofu nwata nwaanyị afịa bụ Jennifer Mmadụeke ezigbote nwa na Jennifer Mmadụeke dị 29 years nwee ka o si wee bịa rịa ọrụ ezinụlọ mana anyị mana ọrụ ezinụlọ bụ n'ụlọ ka ị na-eje alụ ya mana e buru ọrụ ezinụlụ bịa n'ọfịs DPO oke nke a bụ ọrụ ọfịs now DPO gwara anyị na alụsị anyị kọkọ na alụsị ọrụ ọfịs DPO jebezie night shift ịma ka obodo si wee dị so night shift ebe ka o je the night shift DPO si na ya mee area surveillance na ya na-agagharị ka ya makwa na obodo ajụrụ oyi hapụzie nwata nwaanyị n'ọfịs ya ka ọ na-alụkwa nke fọrọ ya bụ ọrụ ezinụlọ anya na-abụ na-ewelite onu n'onu n'enu ka elu nwata nwaanyị bụrụzie DPO nwata nwaanyị lụbazie ọfịs shift lụbazie DPO acting DPO on duty na ọbụla gaiman DPO si na ya jesizi outdoor function patrol natazie n'ụtụ ịghọtago na nyezie nwata nwaanyị ego moto na ya gbanyere ya 4,000 a wee chọkwa wee ya wee doekwa ilu ịghọtago na mana ka nwata nwaanyị pụziri n'ọfịs ya amazie aka n'ebe ọ na-edobe pisụl ya ịghọtago na based on igwe normal igwe na-adị ha n'aka steji mazi aka dị ya na ya afụzi igwe nọdụ n'elu ya 50,000 ya tinye na drọ ya na-achọzi ya achọ mana ọ sị na ọbụla 50,000 bụ matasị ya na ihe bụ matasị ya na-abụ dị egbe na dị egbe na wrong hands ọ sị ozugbo ọ bee nke nwaanyị n'igwe ka ọ magodi wọsọp dị nwa na ka ọ malụ ka nwa sizi atịbazie like this dị nwa blọkụọ ya ozugbo gbaa ya blọkin mana WhatsApp mana Facebook mana ebe niile
mana my question na bụ DPO ọ hapụziri ọrụ lụbazielu anyị ọrụ ụmụ Zion maka ebe dị DPO nọ na DPO ka ebe ọ nọ na point na bụ na onye isi ndị polisi na Lagos steeti emego ọda achụghị ya n'ọrụ ozugbo bulugodi ebuje na ọ ka dị ndụ normal na Eze Chukwu nweta ebe ọ na-eje Mana onwe ife na-ewute m. nweta ebe a nọjọ nwa onye nọ nga ka a na-ekwu okwu ugbu a Amaka disappoint me ndị TV wee nwụọ ọ ebe ọ na-eje Mana nwe yo ego bekee na mana eri ya. jee biko Stone ọkwa onwe mgbe chief priest pụta sị man down onye ọbụla chịbụ ụkwụ ụlọ ka ihe na-emezi Mana ihe m na nke ikpeazụ a DPO a dị ka onye jebele ugbo ojilo ọgụ ya ojilo mma ya kedụzi ka o si jebezie paro jebezie ife a neziere anya ba ikwu na-agosigo na ịbụ FBI training nebezie anya ba o gosi na ọ rapụrụ nwa a n'ọfịs zaka ọrụ nwa ọzọ sizie ebe a jebezie n'ụlọ oriri na nkwasa when experience talks okpọrịchazie wee batazie anụ nwa ya nwego ntere na nakwa ebe DPO nọ ịghọtago na mana na ihe na-reason na ọpụta na dị nwa Jos chọọ ifọm ziri onwe polisi nke ya with the mgbe based on the igwe ojii na one for you a na-eche ya eche n'anya na ka ntị ọnụ n'okwu a okwu a DPO agwabela ya ife mee ịghọtago ka o si wee drọpụ ọdị statement abụrụ ka o si mee ebe na my own reasoning igwe DPO ha lụkwara ụlọ akụ ịghọtago and ọ n'ime ụlọ akụ ụlọ ebulugo DPO elusgadigo speak to us daddy ụlọ bụlụ DPO ịghọtago ọ maka ya na nwatakịrị azụgo afịa zụọ wotowoto onye ọbụla nọdụ anyị mụrụ nwụrụ afịa ya abịa zụọ as guy man ka etigbuo nwa gị etigbuo nwa ịmamụ na onwe ka ị na-egbu DPO azụgo afịa naba nwatakịrị wee were igwe tidolo DPO elusgadigo on duty on a low DPO zụchara afịa ya lia invoice nyọta olusgadigo on duty ajụjụ ndụ weda na dị nwa ọ dịkwa ndụ na DPO dịkwa ndụ enwere onye ya bụ bụrụ na onye nwa melụ data igwe ọtago akọta ịkọ DPO ịma icheta ya ịkọ ihe mere dị ọdata mba ichede mma DPO elusgadigo n'ilu ọrụ mana ọ ya ejegoro Thanksgiving dekene Chineke because ọ bụ na ụmụ anya igwe agha ma mfu DPO na-alala ụlọ nwiyo o nwe ihe m chọrọ ka m jụọ biko maka ahịa na-akọ ihe mụ anọ na student seat na-amụta ihe na ka ihe mee oge niile kwuru dịrị ha ụra aha nwafọ Igbo ga-apụta nke ọzọ wụ nwa nwaanyị Igbo nke ugbu a nwaanyị Igbo ndị ọzọ na-abịakwa awụkwa ndị Yoruba na ndị ofe mmanụ na ndị ọzọ ọ na ha na-aka afụ ụmụ nwaanyị Igbo n'anya achọrọ m ikwu onwe ha chọrọ ijikwu mana achọrọ m ichicha mkpume ejego wider near from experience go ofe dị iche iche ọnya nwa nwere ike ịkakọwa ma ofe mmanụ ma ofe akwụ ma ife niile o nwere nke ofe ọya bụ ime efe na ịma na-afọ ilu ofe metekwuo garị o nwere ofe ọya bụ efe mana ofe gbara ụka eselapụgodo ife ofe mmanụ a ma ofe ife niile ụmụ nwaanyị Igbo anyị bụ ụmụazị eme ọfụma ụmụazị nwere anya chọrọ ibute ike ịghọtago na ndị otu ego mana ife middle place bụ na ọ bụrụ mgbe anyị na-eto n'otu mgbe ndị ori abịa bụ ụnụ mgbe a na-ede leta mgbe a nye osisi na anyị na-abịakwa ha na-abịa na-eme ka ndị na-emekarụ onye nwe ụlọ anyị abịalogo were obi Chineke nna na-abata anyị onye nwe ụlọ papa ka anyị na-akụ ekpere anyị na-edozi bụ na ka nwaanyị yara ikpeazụ wee pụ maka ndị ori gbacha gbuo ụnụ nwaanyị kpere azụ pụọ na arịcha nri abalị kwa aka ọ ga-efolili mmadụ igwe bịa n'otu ya gba mmadụ n'arụ ụmụ nwaanyị Igbo bịa dụrụ ụnụ mma ego agwazago nga eju another reason m chọrọ ịmagodi bụ ka nwata nwaanyị ga-esi na ọfụlọ ihe ọzọ wee n'ọfịs DPO
ọ bụla igwe ka ọ wee n'ọfịs DPO ebe a ka okwu m na-eje FMLF DPO dị ka ọ na-eli oshofuri because nwata nwaanyị na-awa ngada ide etinyela ya aka mbọsọ ọ ga-agbagara tọmmachi ihe ego 4,000 naira 50,000 naira ọ gbaghị ahụ mada ozugbo ịghọta so ọ dị ka DPO anyị na-ewele fọm ya n'efu ọ na-ewele fọm anyị n'efu alụ wee be anyị dat na nwatakịrị bụ nwa Igbo ịma na apụta Lagos ụmụ egoli ya n'egwu na ma bịara Lagos to Cambridge so ife bute gị Lagos bụ ka ị bịa chụọ ego so DPO na-elizi nwatakịrị baya si de bi eweluzie elu mbọsị DPO n'abalị ụla nwatakịrị wee kwụọ onwe ụgwọ ọnwa radio show Hot 93.3 FM nwanne ọ bụrụ ugbu a ka ị gbanye redio gị maka o si adị nna agwa gị ebe a na mbọsị Satọde bụ mbọsị anyị ji enwere obi anwụrị enwere onye a na-adọgasịrị ụwa na ụwa bụ ofu mbịa ewe iwe ọka ya njọ anyị ka zuru ezu na studio mụ na Ego Bekee wee bụrụzie na anyị nwere ndị ọbịa na-abụpụrụ iche ndị nọnyere anyị tata wee na-emelitekwara anyị ụbọchị Eaglet nwoke ọma odogwu Igbo ji wee bili na Lagos anyị ka ya gwakwa unu ihe dị iche iche ọ na-emegasị na Lagos maka ọ na-eme ọfụma ndị anyị gwa gị na ebe ọ bụ na anyị nweta onye Igbo na-eme ọfụma na Lagos na anyị ga-agba mbọ duli ebi ebe a onye nke ọzọkwa nọkwazi ebe a nụwa bụ nwanne anyị nwoke onye nke anyị makwazi ama na-abịa ebe a kwada bụ mkpume okwute Igbo niile ka anyị gaba n'ilu maka na oge na-adịrị anya anyị ga-emeghezi igwe okwu anyị phone line anyị ka ndị mmadụ bata nke bụ nchọ ka anyị tinyekwa ọnụ tata maka na ọ nọzi ọnọdụ ka ya nọ mitin ụmụnna mana Ego Bekee bụ ada ụmụada bịala ilu representative ofu ihe aka a ga na-ekwu na mgbe anụnwa anyị nọ skuulu mgbe ahụ apụta na-asị emena nke a na skuulu emena nke a na skuulu emena nke a na skuulu mana ị ga-afụ asị gaiman nke ahụ asịsị emena sef ka ngị nwa ga-ekwechiri donye ilu na ya na-eme ya ịghọtago wee sị ka njugodi na ka m bido na ebe ị na Ego Bekee ama m na ịbụ ezigbo nwaanyị na-eru nwanne achọrọ m ejugodi gị ọnwa ọjọba ịlụ na skuulu president ihe a asịsị emere na skuulu gị nwa mee ya ọ bụkwa na o nwere ka esi wee jide gị egwu anyị mana ọ bụ na onwelo ka esi jide na ngị walụrụ ya n'afri imekwa ka ya mara onye ọbụla na-alụlụ ọjọba na skuulu ụmụgo ịghọtago odumeje mere ka anyị malụ dat na ọ bụla a preacher of love fire nwoke bụ wọd ịghọta alụlụ ị ya alụ n'ọjọbọ ka ị wee survive na skuul na ọnụ because ọ bụrụ na ịlụlụ ọjọbọ ị ma survive ọ bụ na ịlụlụ ọjọbọ agha na-apịa ịga ice cream n'aka because o nwere ndị a na-enye pocket money nwee ndị a na-enye pocket money so ndị a na-enye pocket money ọjọbọ must be involved mana o depends kwa category ụdị ọjọbọ ịchọ ịlụ you get the point enwere mgbe anyị abụ notice ya na mụ na lecturer dị na mma you get the point afụ na mụ na lecturer dị na mma lecturer na bụ ọsị m bịa Eaglet mụ bịa mgbe mbuteli ya akpa so ị notice go na lecturer na like m so mbutezieli ya akpa mụ na esolu na moto lụọ ọfịs ịghọtago eluzi ọfịs ya mụ na ya nọsi ya nwa so a na-edesizi ya exam ịma na ife ide total babas na aka awụgodi degodi ịghọta so onye ọbụla betinye ebe arụ kedu ka solution nwezikwa na ihe mee na mmejichi ya ka mmalụ ife ọ ya eli normally onye ọbụla dịkwa aware na demand na-adị ewe nwanne ya ma asa ọjọbọ consign and mụọ ma ife mbụ na school ịghọtago nje na hapịa 2 days because ị ga-esi iti ọrụ
ka ọlụ ihe ife because ị na-ekwuzi the thing ọ bụla na-ege gị ntị so now nruzie mụ na dema na-akpasị ya si ya nekwa ọ sị na ọ dịrị involve na ọ dị eme odefa mpaipuzie low ma ngwazi dema na anything ịghọtago and then nwa ya ashọ n'ogodo m ma mụ chọ ka mmekwa the thing in a legit way kama ka ntinye ego dị ha nwezi ike sị m mba na ọ bụ na m bụ di ya n'obi no ma ọ dịka ọ na m achọ ọzọ relationship mpụtazie sefa dat na demand sịkwa na ọte mkpa 15 mkpa inwe a 10 inwe b ịghọtago ihe a ya emezi bụ ndị chọzi a because the cost nwere ike ịbụ 4 credit load so ya wetarezie ego nnakọsizie the money because ihe enye m ya cash mma nkwa ka ekwele m ya na mba na because ọja nwa bụ trace ihe ejisi n'inye m ego ịghọtago so nnazi afa that money result pụta ị na-afụ another thing ịma meet nwe m because ichi meet ịma na ichi meet problem yes na black market ka azụ na yes afọ ụwa mgbede bụ ihe ọ bụla ya wetara so ịkazikwa gị obi na ịchọsịkwa ka agba arọ si bịa apịa afesi ịghọtago inyego m ego na inyego m ego mmụọ anagobe bụ enu nwanne ka anyị doo ego dị ilu n'ime afịa mmalụ ihe afịa zu ọ bụrụ na anyị pụtakwa Nganga Igbo Radio Show Hot 93.3 FM sọsọ n'ebe ndị Igbo nọ na Lagos enwere obi anwụle maka na nwanne onye wiwe ọka ya njọ tata na anyị kwazukwala ezu n'ụdị pụrụ iche wee na-ewetara gị ihe obi anwụle n'ebe anwụ gị nwa bụ nwa afọ Igbo na-enwe obi anwụle oge na-adịrị anya anyị ga-ekpo ya igwe okwu anyị phone line anyị cheta na ọka bụ 08182426591 mana asa anachiatago m ọzọ na nke gị maka na mma na ụmụ nwaanyị na-alụ ọjọbọ ụmụ nwaanyị na-alụ kpatalị na skuul nwa nke ịlụ mgbe ị nọ onwe awụ m ezigbo mmadụ mgbe m n'ụlọ akwụkwọ eziokwu niile awụ m ezigbo mmadụ anọ m eme ihe enwebeghị punishment na skuul na-ekwudịrị anya onye ahụ ụdị mmadụ ya bụ ọ sị gị na nna abịa next week na o jiri ego moto na awụ m ezigbo mmadụ ịgwa gị nke wee mana o nwe ihe na-abụọ mere m ofu ihe nna ya ihe a ihe a mere mgbe m baa ụlọ akwụkwọ higher institution year 1 so nje na gate anyị je ka m dọrọ ego atọchakwara m ego ka m jewezie na hostel ụtamfo ofu onye m na ya na-aga ofu ụka ọ sị m na ọ na-aga NIPOS ịga post leta si ka m na ya jee na mgbe ọ jụkwara m ajụ si na ma mma nje o mana ọ sị m ka m na-eje nsokwa nwoke m mgbe m lụrụ ama m ihe mere m ka m na-eje ntụtụrụ flawa n'ụzọ jiri n'aka ama m ihe mere mgbe m lụrụ na di ka ihe na-akpọ ya na night post wee fụ ofu nwoke mara ozigbo mma nọ n'oche ihe a wee baa m n'isi ya ama mmụọ ọjọọ sụsị m na-eje ka inye nwoke ma flawa nje were flawa nye nwoke ma si ya na afọ m ya n'anya ma ọfụkwa m na ozugbo si na ọfụkwa m n'anya just flawa na-atụtụrụ n'ụzọ na onwekwa nothing nwoke ma wee sokwa m si m na onwe ihe ga-eme n'ụwa ka ọ hapụ m nke mụ na ya so wee jee na NIPOS apụta si nwoke m na ọmụ na onye a so wee bịa ba na oge ole erugo na ọ sị na o nwekwa ihe dị na mụ abịa nye ya flawa si ma ọfụ m n'anya ọkwụta na ọfụ m n'anya m bịa onye nke apụtazie na si na ọ na-akpọ ma mba o mekwa ihe ọzọ nwoke m akwuo si na ihe ya na-efukwa efu I swear down ke ihe nke na-efu efu ihe ọzọ engine na-efu efu based on Mr. Ben ya ihe m ji nwayọ na-akị ha I'm telling you ihe m ji nwayọ na-akị ha akwụkwọ obere ihe o ọ sị na ọ ya test n'ihe a ma ọ ka dị ebe ahụ ma ọ ka na-alụ ọlụ I'm serious. Na odogo wa mgbudi a na-efu efu. Na na-efu efu. Ihe awụ. Ihe anụnwa bụ package ndị boy ji chọọ. Ka ọ test ọ dị ka dị nwa n'isi ọnwụ. Ọjọba nke akwa bụ ihe ahụ. Ọjọba dị ihe ọjọba ka dị boy chọọ. Bara biko ndị mmadụ akpọkọta gị na phone anyị ga
abanye. Hello. 08182426591 08182426591. Hello, ọnọ there. Oluo. Ngwa nwunye ogwa anyị nke gị. Nwoke bụgodo gbaje. Ịghọtago nwoke a na-agbaje steady. Ọjọbọ m dị n'iche. Ịghọtago na mgbe ahụ anyị nọ school like this. Nwee nke ndụrụ ya one boy. Ịmago mmadụ kwụrụ ọtọ na-aka ọzọ question. Iset ele pen ma ọ pencil. Mgbe anyị nọ primary school. O tinyela ala iko na anụnwa. Ihe a ka ị mere na-apụtara ị na-asị na ị na-eme isperatus. Soundtrack ọ ga-enye gị ya ekogodo ozugbo. Ọbịa bọọdụ. Onye isi. Papa. Nna ka eji na. Ọkwa anyị nọ n'elu ụwa na-enwepụ anwụrụ. Ego bekee. Saa. Ego bụ sọ mma. Ihe ọma sa. Eyi ọma nụ. Ndị ọ bịara okwute ka nke n'elu. Okwute ebuke yiri edi. Okwute bụ ihe yiri edi. Nọdụ na-eti. Ọ gụwa ka ego bekee na-esi eku ma iwere high temperature n'ilu. Mgbe ị na-eneneti ya ọfụmagodi. Na ndị ọbịa ya ekele m unu. Ya abụọ dị ka abụ ejima sef. Abụọ dị m onye dị iche. Abụọ dị ka ejima. Ife okwute, ịma na okwute na ihe ka na-eme. Okwu dị n'ide mmiri. Okwu dị n'ide mmiri. Mana ka esi eme ha dị ka ejima. Onwe onye m chọpụtara. Abụọ afọ ha buru ibu. Onwe onye dị iche. Ọ na-aga n'ilu maka oge anyị. Ka si okwu ọnụ aja na-eche DPO polisi nke a na-ekwu okwu. Achọrọ m ịjụ na ajụjụ o nwere ihe dịka koboko ma ọ bụ anya dị na studio na ekwesịrị isi nwoke a ya nọdụ na-edigodo taa ka a pịa ya 12 na-enwere koboko na studio. Oke ka a hapụ ndị anụ mana adịkwa nke dị na skuul na ọbụkwara nke ahụ arụrụ na mụ karịkwara akarị. Nke ịlụ gbapụ ya ọsọ sọmaraizi ala anyị ozugbo. Uche m hụrụ ọbụla o nwere nwa mmanụ gbara afọ n'ogologo so this man na-achọ ịtamapụ oge ọbụla ebe ọbụla ọ fụrụ m ọ na-achọgharị m so one day asị ka anyị weta handwọk anyị weta azụza ọ ịkpa nkata ọ ihe ọbụla ị ga-eji eji gochie ihe handwọk so eji m bịa nwoke a wee pịa m ihe a na-ajụ m dịrị mbere nsọ anọ ahụ ọnụ mkpe ya ma ahụ ọnụ mkpe a na ahụ ọnụ mkpe a dị echara m ihe since that day ndị skuul na-akpọ dị ma na ahụ ọnụ mkpe ebe ahụrụ diman a na-akpa ahụ ọnụ mkpe isi ojiji na na-akọ problem inu diman ewere maka ya were iwe fọ na ụmụ akwụkwọ na-akparị ya nwaanyị eji akparị ahụ ọnụ mkpe mana ọ bụkwara nke ahụ diman nyekwere m nsogbu option na since 1993 ebe ọ na m fụrụ adị m echefu ihe o mere m ihe ejizi nwaanyị chezozie nwanne mpa daalụ nne o daalụ Ngangi Radio Show Hot 93.3 FM 08182426591 08182426591 08182426591 Hello Oluo I fear Melenso 08182426591 mana ọ bụrụ na ọ nwere ka isi wee na-abata na gị na ndị last mama ndị road safety nọ na-enwe nye anyị drivers license gị nye anyị particulars gị nye anyị akwụkwọ VIO gị ịdọnyelụ m ilu na WhatsApp anyị by the left maọbụ itinye alụ by the right na text message anyị 070-800-51850 hello onye isi onye papa wa worldwide. Onye global ambassador mpọgbọtugodi redio gị nọ nọmba 1 nwoke dị mma ekele m adị mma okwute ụwa niile obodo wale abasa nada hello I can hear you. Hello? I'm a different. Afọ ọbịa England. England, about
08182426591 08182426591 bụ akara ị ga-eji wee bata n'ihe anyị na-eme tata ma ọ bụ na ị chọọ ịbụ Nganga Igbo ndị ezigbo ya ezigbo gbasọ otopom kpọlepọ ndị isi kpọlepọ ndị niile nọ na studio unu emelugo m alụ n'isi ya nya abanye ọtọpedik ka e ebudozi na obodo biko ka ebe isi nweta nọmba ndị a men nọ na Lagos obodo ka ekisi malụ ndị a ị maa na men nọ na Lagos ọkụ ya hei nnu na-akpọpego mfuri mana satọde ma bụ wotowoto ka m na-emezi ya na achịgidego m ọchị ebe achịgidego m ọchị nụ kedu ihe a na-akọ ihe a ọ dị nnọọ ka ya sị na n'ihe niile m bụ n'obi ka m kwuo ka ụmụ alụba na-ekwu na edalụ m onye ọbụla na-esoro n'otu o misikwala ife laịsensị ndị ezigbo ya ebee ka ito n'otu ọmụ abụ m na mkpọ baitaza na agụ m akwụkwọ na mide na-ewelụkwa mende na every morning senior pụọ na Washington isi gị mgbalị ka a na-eme obodo onwere mere anyị n'obodo ịmara egbu akwa anya afago wee kwube okwu mba onye ọma pọsibụl na-ekwuru aka Maxam Khalifa aka ọchịlịwa n'ọkụ ụmụasa ndị eji aga pati odumeje bụ onye nke odumeje bụkwa ndị anyị goke daalụ nna ahụ ishọt unu efinishi ihe niile na-aga n'iru n'udo dị Nganga Igbo radio show Hot 93.3 FM nwanne ọ bụla ugbu a ka ị gbanyere redio gị ngwa jos bịa skuulu leeto ịghọtago na mana ya ma m titọle gị ghọtago na aba ya si deekwa mana ya anabatago gị n'ime ihe mmemme anyị na-eme tata anyị na-ajụ okwu anyị kwukwa n'ọnụ tata bụ ka ngị wasi wee lụọ ọjọbọ na skuul ka ihe ha nwee kwusi emena na skuulu ngị nwa nọ na-eme makwa na onwe ndị wee bịa late ọjọbọ nke ha onye ka m na-agwa gị na onye anọgo ya nọsọ na m ejego asembli wee gụchakwa sekọndịrị skuul onweghị ga-eme na onwe a ka ha ji asembli maka na iji asembli asị gị ndị praịmarị ndị JS1B n'ọnụ anyị eme recitation efu mmadụ ya dolo mpụta n'ilu ebe a bịa disgrace my generation no now I cannot come and do that. Hello. Onye isi ekele nwanne ọ gịnị na-eme ndị netwọk tata out netwọk tata ọ tọrọ m ife na-eme netwọk ọ bụrụ tata nnọọ mbịaga netwọk tọrọ na-elecha ọ dịgaba chọ ka use olu for power na-akpọ lebaduse pola chọrọ use olu for the power hello Moisa nwunye onye isi papa ego bekee one and only hello anyị na-anụ gị nwoke ọma esi out ọsịzie out pụ ebe ka ọ ya abanye dị anyị ọkwọ fealị baka hello nwunye n'obodo onye isi ọbịa bọọdụ $1,000 one and only ekele edebe njikọ unu ka mama ga-enweta na na-enweta unu biko gbaalụ anyị na osi anyị n'aka dị ọfẹ onye ọzọ anyị ekele m ekene ngị ma broda ekima adịmma ọ chinere isi kọta akpọ onye edu gbọwa edu na-ekọta edu na ekele m otego edu gbọwa nwunye n'obodo onye nkọ pata na ndị ezi nwa afọ aka m dị n'elu mpaka ya ọjọba ịlụ na skuul maka oge anyị ka ihe ọjọọ ime mgbe ị nọ skuul ihe asịsị eme na anyị na-eme ọ nwere azụ oche ka m fujesi gị ozugbo
na nwunye ịma na akọwasịlọla anyị ego bekee akọwasịlọla anyị ọzọ bịa ọ kọwago n'ọjọbọ Chee nke ma ọjọbọ na ọ ya nwoke ịma na mgbe a na-eme ife na ego bekee na-ama fensị ego bekee ọma fensị ọ bụ na ọma fensị ọ ya-ebu tribal mark n'ilu ma ọ n'aka afọ you onwekwa ụmụazị bụ onye a efufa ya ọ dịka eji ncha nkọta wee saa arụ mana nke ikpeazụ ụmụazị afakọọlụ gị past na-eko akọọlụ gị ife agba n'ụzọ onye na-azụ ego bekee ọ na-azụ ego bekee n'ọnụ onye nwere obi ara achọtanwu ego bekee ị ga-enwe obi akpọ ka Juventus ịghọtago okene maka onye ọrụ nwaanyị na-ama fensị ka anyị bụrụ oku ikpeazụ anụ a wee pịachie gabazie n'ilu n'ime studio. Hello onye isi anyị ekene gị nnọọ nwanne Ada Bekee $1,000. like our first time caller. Oh, kedu kelekele ụmụazị a na-akụba alụmaka ya nnọọ nwanne mana ya fa ka laịsensị ozugbo laịsensị hello ọ dị ka ndị ebulugo batrị mana ya fa ka gbanye laịsensị Hello? Hey, that's we go wire go. Ọjọba nke ya. Ịma na ọ kpụ okwu n'ọnụ. Mba na ịma na ife na-ekwu bụ na ọjọba anyị nwarụ abụrụ nnukwu ọjọba. Na ọjọba a na-alụ pelens. Yetago. Okay. Nne na nna anyị fa anyị ofe ego ice cream mgbe afọ a na-ekwe enye anyị. Yetago. So ọ pụta na anyị ego textbook biology. Anyị na-ego bio. Anyị na-ego logi. Ịghọtago ya? Ị naghị adọbụ. Ị naghị adọbụ wee na-emekwa ihe na-eme. Hello, ọbịa bọd. Onye isi. Hello? Onye isi Monsa. Ọkwa anyị nọ n'elu ụwa na-enwepụ anwụrị. Na-ahapụrụ oge na ife dị mma. Ife dị mma. Ka akwado weekend a na the address lounge ka mma nọ weekend a ịma ebe ọ dị anya ka m chekwara ịmakwa okay cool ọ da m ga-enye gị ha nso ebe ọ dị ịchọrọ mbịa dị ya ata ife Ada Bekee $1,000 nwoke ọma dịkwa ka eke nọ adị mma ịkwanụ ịmata ọrụ ọlụ dị ọkwụnwa na ya na-eke na-ekwu onye na-ekwu ofu nwa na-eme eke na-ekwu ofu nwa na Nsụka ofu nwa na Nsụka nwanne nnọọ mpa nwa m fọtụ nwa 042 original anyị nwere ị na-ata azụ ndụ ị na-atakwa azụ ndụ a na-enwe obodo enwe na ajụrụ nga ajụ asị na ị na-atakwa azụ ndụ ị na-ata chicken and chips mba onye ama ntawo chicken and chips ọ azụ ndụ amịwara arụ ezi ọ chọrọ ịza ihe mere ndị Nsụka na-ala ka ọkpa ọrụ anyị na okay mpa maka oge anyị na maka ngwa bụ onye Nganga Igbo Radio Show Hot 93.3 FM ka anyị na-achịatakwa na studio na ọ dị ka ndị netwọk anyị na-agba anyị challenge you take one post anyị welugo one post ka anyị abazie n'ime studio ebe a ka ndị nọ n'ụlọ na-ege ntị na onye ọma papa Iglet odogwu nwoke ịma na nsị gị na nka ya anata be gị na full time ka anyị kọwala ụwa onye anyị na ya nọ na studio proper ọfụma onye anyị nọ na studio bụ CEO the Address Lounge ebe a na-ele ife ebe ya akpọje m na Kebigo Obosi. Ebe ya mi nọ n'ụdị na-ele ife. Ọkwa enwekwe na ebe anyị na-etinye. My problem na ada elesi m ebe ahụ. Ada elesi m. Amala m ka ihe esi kopu na ama nduru gị je ebe. Address Lounge nwere restaurant. Okay, elesi m okita elesi m. Don't worry. Asa ebe a ka ihe akụ. Correct. Because mma no ijilo se m na. Ọ ego bekee na-elife ka nwunye onye ori. Ọ na-elife ka ochie moto. Gị banka. Gị nwa na-elife ụta nwa. Bara odogwu ka anyị batagodi
n'ihe na-eme na Lagos gwakena anyị maka the Address Lounge na Lagos. Okay. Address Lounge and Cafe bụ ebe a na-ele ife Kandeze. Yes. O nwere lounge ebe a na-agba klọb egwu na ịghọtago na-ele ife ọfụma. Then ebe a na-elizi ndị nọ n'ana ịghọtago o nwere ife anyị nwere abịa n'elu anyị na-ele ma nkwụ oyibo anyị na-ele ma nkwụ be anyị abịa n'ana anyị na-ele ndị oyibo anyị na-ele ma ndị be anyị elekwa semo nke m na-ele ebe a ka apịta ka m ghọtago ma semo na-eteki nwoke refield ya nri anyị dị affordable ọ galala ọnụ. Then anyị na-esikwa ndị na-enwe ịma onwe ndị na-abụ ajebe ọlụ n'ụtụtụ mbatafa 10 abalị 11 so amanwe muziki isi nne yotago anyị na-esikwe nke a na-akpọ home delivery ụmụ ndị 5 liters ya 4 liters ị na-elizi na-adọghị na fridge yotago now ka anyị gbapụ ọsọ maka oge anyị and anyị na-anọgide ọ na-akụkwa 12-1 ka anyị gbapụ ọsọ asamọrọ m na nwa ahụ ji nwere eju gbaga n'ilu nwa how many days in a week ha na-eme ka ha na-alụ anyị na-emepe Monday to Monday ndị tụmọnde anyị abịakwuo Lagos mbakwa because abịa ha Lagos mba emesịa na mụ na ego bekee agbaraba ebe a ọya maka Chineke na ka esi alụpụ ọya maka Chineke na Chinelu ma mara chifa na ka esi alụpụ by the side na ka esi alụpụ mba ego efebego olu mba ịbanye ije ụwa olesi ị ga-eri ndomi ije nwoke na ife nwanne eke ka ị ga-esi wee nweta the Address Lounge ma onye chọọ ịbịa ọ dịrọ fa ilute Bramadesoya roundabout ihe dị down to Total Filling Station General Paint Bus Stop ịbanye n'ime onwere estate na ebe awa Lekki Garden Phase 4 Road just eju ese the Address Lounge ebe anwa the Address Lounge kọwakwa location ya ịpụta na Bramadesoya roundabout ihe dị down to Total Filling Station after Total Filling Station ifu General Paint Bus Stop ịbanye n'ime that estate a na-akpọ Lekki Garden Phase 4 Road duzie sere the Address Lounge and Cafe ọ dị ya ị ga-afụ ya na be ilu ala na the main road ya anụba isi nri ozugbo na ịma ife isi nri ya anabatagodi gị ọbụla gị ụkọ ma itinye na ya Google map the Address Lounge and Cafe obulu gị bịaba dị ya nke m ma achọ ịma bụ maka onwe ihe dịka nọmba webụsaịtị esi maka ndị home delivery mago ndị ọrụ oyibo nwere ike ma ha abịalute n'ebe a abịalute onwe ebe ha ya esi wee buku nwunye ihe dịka online ka anyị nwere Instagram the Address Lounge the address ya Lounge and Cafe onye alụọ n'Instagram page n'ebe a ka o esi wee nwetazi information n'oge esi wee ọ na-esi menwuli ya home delivery then anyị nwekwala office line 090 13 69 1032 I repeat 090 13 69 1032 the Address Lounge o nwere lucky caller bata 08182426591 eji nwayọ wee na-ene n'oge anyị maka na ekele ọlụ eke ebe a na ma na-asụtụ oyibo abanye sụchala Igbo 1 hour wee nyekwa ndị oyibo ohere ka ha bụrụkwa egwu gaba a na-agụ na akwa ya owelido na-asị ya chere ego bekee abazie George ndị deputy Jesus ndị deputy Jesus hapụlụ m ka sọsọ medis kolabụ sọsọ ọ wee bụrụ maka the Address Lounge ebe a na-atụ ụdụ mmanụ nke pụrụ iche na Lagos a na-elie n'ego mgbe ị nọ ejikwa checkbook a n'eluigwe eluigwe abụ insurance company ịnwa hapụ ego n'elu ụwa ụmụazị adọ ya mfamfamfam ọ
mana ebe alụwa ka anyị ji nwayọ kịta wee na-eweta nnọkọ anyị n'isi njedebe na nke ụbọchị taata. Cheta na ihe mmemme nganga Igbo redio show na-abịalụ gị kwa Tuesday, Thursday na Saturday bụ sọsọ ihe emume ndị Igbo nwe na Lagos, sọsọ na ebe ahụ anyị na-ewetara gị mụnwa afọ Igbo obi aṅụrị na ụdị enwe ji wee chie n'ụdị pụrụ iche. Mụ na Ego Bekee, nwaanyị na-enye ndị mmadụ flawa ha achọba Ben Johnson ha worldwide. Achọba odogwu ụwa mgbede. Achọ. Ọ dị ka mgbe ọ nọkwa skuul, ọ dịkwa dị stingy. Ọ dịkwa ka ị ga-abụrụ keza ya. Enye gị mee giveaway. Ehiri m gị Mary Jesus. Ime giveaway. Biko. Nwee ihe niile ka eji eme giveaway. Mana ebe a ka anyị ga-eweta nwanne anyị nwoke dị Iglet ka ndị mmadụ ga-esi wee nweta gị na Instagram gị maọbụ n'ebe ọbụla ha chọrọ iso gị. Okay, akwụkwọ oyibo ịsụọ ime etinyela anyị confusion n'elu nke anyị. My private line bụ my private handle bụ Iglet Davidson. Private nwee ike ịsụpe nwe Iglet Davidson EAGLETDAVINSON. Iglet Davidson. Isi asụpe ya n'Igbo na ịma na-alụ. Ege. Aka ịgwa anyị ka isi je nke mana Iglet mma gwakwa gị nke bụ eziokwu na ebe nnọ wee malụ gị ọfụma mata gị ọfụma bụ n'ihe ị na-eme na igwe ịntanetị especially na Instagram. O nwere nke nọ na-ege mgbe gị na Zubi Michael na-eme fim isi a n'enu nwoke ekwa nwoke ọ bụzikwa sọ fim ka a nwoke na-ebi ọfụma n'enu ụlọ nwoke. Enwere na-elekọta ji majik nwoke na-elekọta majik nwoke nna dị tin ekwezi m edidi anyị nwesị ya nwoke ọ bụzikwa sọ fim ka a na-atị Oke bịa Lagos Golono na Asaba Golono. Mana okwutegwa ndị mmadụ one ga-esi wee nweta gị. M ga na-enweta m na Hot FM na 3.3. Okwutebe private man na onye ọrụ oyibo. Anyị na-emezi ife Instagram. Ịma na ejula ego ọrụ oyibo eme doings. Ejiri ego ọrụ oyibo eme doings. Ejiri ego ebe mana ọ na-agba anakọtakwa Friday, Saturday, Sunday. Onye chọrọ efe Okwute ya gbara adreesị. Okwute nọ na adreesị steady. Ego Bekee. Onye fụrụ taa ka m fụ ya na Tuesday. Nwunye wee na-asị gị mpa nke ọbụla ị ga-eme emefenye oke. Onye anyị fụrụ taa ka afọ echi Tuesday anyị ga-anọkwa ebe ọzọ ka emesịa. Nganga Igbo. Ọsọ pụtụkwanụ.